Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Ọ bụ m Maazị Ogbonna ya n'ọnụ Kwube TV ka ị na-anụlụ anyị n'ụbọchị taa. Ihe anyị ga-eleba anya ugbu a bụ isi okwu dị iche iche nke dị n'akwụkwọ akụkọ nke ụbọchị taa bụ Tọzdee 21 n'ọnwa Julaị n'afọ 2012. Ọ bụ na nchịkọta akwụkwọ The Sun ụbọchị taa ka anyị ga-eleba anya n'ụfọdụ isiokwu dị iche iche ndị eji wee mere akụkọ. Tọọnụ ntị n'ala ka e wee nụrụ ya. Ndị Syria gbatara ọsọ ọgụ achịla obi n'aka maka nkata ndị Lebanon na-akpa ịchụpụ ha n'obodo ha. Na Borno, narị ndị ntorobịa abụọ enwechala ọzụ teknụzụ nke ndị NEDC. Na steeti Ogun, ndị kọstọm bukọrọ ahịa iwu ruru ijeri naira 3 na nde naira 4 n'ime ọnwa 6. Gọọmenti etiti na-akpa nkata ịkwụsị ọkada na Naịjirịa niile. Ihe ruru mmadụ 282 anwụọla na Pakistan maka oke mmiri ozuzo zoro n'izu. N'ịdị n'otu, anyị ga-enwe mmeri, ka Ọjụzọ Kalụ gwara ndị Naịjirịa nọ na mba ofesi. BBC ikwu onye na-ekuburu ndị isi ọchịchị Britain nwa ụgwọ. NDA zụrụ ndị ntorobịa na Taraba maka iji ihe ndị ekpofuru ekpofu rụpụta ihe. Na Panama, ngagharị iwe izu 3 emeela ka nri na mmanụ ụgbọala dị ụkọ. US State Department edepụtala aha mmadụ 60 a na-enyo enyo na ha na-arụrụ aka na mba Central America. Na Ukraine, ka anyị nụrụ akụkọ na shie ndị Russia igboro mmadụ 2 na Kharkiv. Ngige sịrị, ọ ga-agbagwoju m anya ma ọ bụrụ na ndị ọrụ Nigerian Labour Congress aga n'ihu n'ihe ha chọrọ ime. Osisi a nwapụtara maka ncheta Bushwood abụrụla nke egbupụrụ. Ụlọ ọrụ ahụike mba ụwa bụ WHO na-ewepụta ọgwụ mgbochi ịba na mba Afrịka gbaa gburugburu. Onye nọbụ na APC bụ Tom Otuka ahapụla ya wee gbaga na APP Kalu hiwere. Na Kaduna, edinara nwatakịrị onye ogbi dị afọ 4 n'ike n'oge ụlọ akwụkwọ na-aga n'ihu. JAMB kwupụtara maakị nnabata ole maka afọ 2022. EU nyekwuru Moscow ntaramahụhụ maka mwakpo Ukraine. Pipe gas bụ isi malite na Russia ruo Europe malitere ịrụ ọrụ ugbu a ka ha kwụsịrị kemgbe. Ụlọ ọrụ ahụike mba ụwa bụ WHO na-ekpebi ịkpọ monkeypox ọrịa gbata ozuru mba. Otu Christian katọrọ APC maka igo ndị kpọrọ onwe ha bishọp. JAMB, Eyimofe bụ onye kacha deta ule JAMB n'afọ 2022. Ụlọ omeiwu Senate anabatala akwụkwọ Kalu tinyere iwube mahadum gọọmenti etiti na steeti Abia. Eduola onye isi ala Sri Lanka ọhụrụ n'iyi ọrụ. A kpụgara onye na-agba keke na pep ụlọ ikpe maka ịkụtu nwaanyị onye uwe ojii. Ndị a niile bụ isiokwu dị iche iche nke akwụkwọ akụkọ The Sun n'ụbọchị taa, ya bụ The Sun newspaper. Na-esonyere anyị ka ị ga na-anụkwa ihe ndị ọzọ dị iche iche. Ndewonụ ndị ọma na-ege ntị, ya gazie, tọọ ntị n'ala ka ị nụ ya agbụsị. Daalụ. Oge ndị Igbo erugo, ịmakwa n'oge ndị Igbo.